ekenekwa Ndi Igbo ndị ọma na-ege m ntị asị m ebe na na-ene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị unu mana m eme Biafra Armed Forces Day eji wee kwue ka e wee mee ncheta ihe agha mere anyị because na nobody is telling the story of Ndi Igbo ka Ndi Igbo. Ị na-eche ka ndị ugwu ya kọọ ihe mere na Biafra war, nobody will talk about it. Ị na-eche ka ndị mba ofesi ndị obodo oyibo kwesịrị ikwu ihe mere na bịa kọọ ihe gbasara Nigerian ihe mee between Biafra ndị Igbo anyị na Nigeria during the civil war. Anya bụ ihe ama nkọkwa ya better than we. So it's good for us ka anyị were aka anyị wee mee gịnị wee kọọ our story to our satisfaction. Wee kọọ gịnị our story to gịnị to our satisfaction, because na ndị kanụla agha ahụ ka nọ, ndị witness ya ka nọ, ndị ọka mere affect ka nọ, ndị kasins agha ahụ na ha nwetabeghị onwe ha ka nọkwa. Wee bụrụ gịnị na we are not telling this story enough. But it hurts me na a lot of people asịkwa gịnị sit at home ofu mgbọsị ewepụrụ na mgbọsị na-azụ ahịa ma mgbu gị. Is it no better na iwepụta ofu mgbọsị karịa na ititire ndụ gị na ofu mgbọsị ahụ, because na onye nwụrụ na-anwụgo. Mana onye nchụwe ịchọ ikwu okwu n'ụbọchị nke taa bụ na gịnị mere enwero mmọchị nchụli ukwu maka na nna asị gịnị ọzọ emezina ọzọ gịnị emezina na ọ ka mma ka anyị na-eme all these recognitions ka a na-eti ya emegide ihe a one day Nigeria recognize ya ha makwa na a day is set aside for the whole Nigeria. Ọ na-esi agbasala, ọ na-esi eme Easter, ọ na-esi eme anything ọbụla a na-eme dị na Nigerian calendar. Ofu ọ na-akwakọ dịkwa one day they shall also come out to recognize the fact na ha mere alụ. So biko nụ ebe ọbụla onye na-asị m ọzọ emezina, onye ọbụla bụ onye Igbo mgbọsị this Armed Forces Remembrance Day kwesịrị ka ọ na-abụrụ onye Igbo ọbụla mgbọsị ncheta, mgbọsị nchegharị maọbụ nwee a rethink of mindset and idea. So biko nụ ndị be anyị achọrọ m ka unu cool down, unu nụzie ihe Reverend Father Ebube Ṅụọ Nsọ kwuru regarding this thing anụnwa mere. Kene na-echekwa video biko ka barụ like ya and also react to our video. Share this video, drop a comment again na the comment section ka ọ dị nụ. Gịnị medụlụ ibe anyị mee tata malụ nnukwu mma ka ụmụ anyị wee marụ na ọ nwere mgbe ndị Igbo nwụrụ maka ịnụ ọgụ nwere onwe, ka ndị ụmụ anyị wee marụ maka ọtụtụ ndị na-ajụ gịnị mere n'oge Biafra. Ụfọdụ na-ajụ ntata Father Ome Nsọ gịnị mere n'oge Biafra. Nwesịa na ụbọchị dịka tata ka egburu ọtụtụ nta ka edeclare sovereign state of Biafra Ojukwu in the month of May 1967, May 30th May 1967 ka Ojukwu declare the sovereign state of Biafra. Ife ojikwa na wee declare sovereign state of Biafra bụ na mkpagbu a na-akpagbu ndị Igbo erika. Ife akwụrụ ọnụ enwere injustice, nepotism, tribalism, inhumanity of man to man. Ọtụtụ ife dị ndị anụnwa ka achịkọtara ọnụ Ojukwu wee sị mba na ihe anọrọ ọnwa anyị. O nwere ife nchọ ka onye ọbụla n'ebe ata atamụta ịmana mgbe a na-anọ ya Biafra ndị Igbo ji aka ha wee lụ bọmbụ. Mgbe a na-anọ ya Biafra ndị Igbo ji aka ha wee lụ ogbu n'igwe. Mgbe a na-anọ ya Biafra ndị Igbo ji aka ha wee mepụta mmanụ ha ji anya moto. Eweta mmanụ Igbo isi ka anya gbanyesịa na ụmụ ife ụfọdụ ịgbanye na moto ịsala ọkụ. Mgbe a na-anọ ya Biafra enyela anya n'elu n'anya na n'afọ ebe enyemaka ya esi wee bịa ndị Igbo wee sị gịnị na ha ga-akwụdosi ike tụnye ndị fa n'ọgwụ a. Mgbe ọtụtụ ife ndị anụnwa niile adọrọ nke a ka a na-akpọ human ingenuity ha bupụtie. There was no gun than they were able to do what? To provide gun. Egbe a na-akpa mgbe abụọ egbe akpụta n'ụzụ, egbe akpụta na ọka ebe a na-akpọ ụzụ. Mgbe ngwa ya dọrọ ọ bụ ọkwanụ na ya emeriri ndị Igbo n'ọgụ kama na anọkọtazi ife sie ike ngwa ọgụ adịrọ. Afụrụ ebe a ya esibute ngwa ya onye nyere ego ka o jekwa ebute ngwa ya si ebe a mee gịnị gbawala ọsọ. The war agha anwa bụ nke ndị Igbo na-akpọ genocide maka na agụ ụbịa gụba kwashi ọkụ sali ọkụ. Ndị ugwu na-abọ ndị west na north jikọ aka ọnụ wee na-ebuso ndị Igbo agha.
afro nilie mgbanwa ifu ụchịcha Ikenechukwu ifu ngwele Ikenechukwu ha ifu nkịta mgba anyị ma na nkịta niile nwere ntụ eke uke niile na ọsọ maka na enwudefe eme gịnị mgbupịa anụ adọrọ afọ ụmụaka anyị topụtasịa atala avụrụ nne ọ bụrụ obele ife a na-anwụ ka ọkụkọ ndị jere ahịa bụkwa na enwudo mmadụ n'ogbe asị ya ngwa akpụrụ ya jee n'iru ahịa fee yiro boot fee yiro camouflage n'oyi fagbalụ arụ nkịtị chest out ịfụsịa ngụ ha onye agụụ na-agụ ebe ọ nọkwu eke njọ bụ na egbe adọrọ mana ndị Igbo nọgidere ogwu anụ anya 3 years ife dị ka ara ịtọ they were resilient for the realization of the sovereign state of Biafra. Let me tell you, Biafra is a spirit. If ụwa niile ya amata ata ụmụ Igbo niile nọ n'ụwa niile na nsọtụ ụwa niile, Biafra is a spirit. And ana m agwa onye ọbụla bụ nwa afọ Igbo na olileanya dị ya n'ime mkpagbu niile anụwa ọnụ gbagojuru anya na ndị Igbo kakwuru kwudosie ike chinchin ọ ka ife bịazi wee karịa dịka nsiwekwa afọrọ ngwa ahịa eji anụ ọgụ egbe a na-agbakwa anụ bụ egbe ya bụ ịgba ofu tawai ọkụ enwuru n'egbe niile idebegodi ya n'ala o juo oyi ịgbapụ ofu mgbọ ifecha aka gị fụọ anya ọnụ idebie na ojugodo oyi maọbụ ịwụsị ya mmiri ojugodo oyi wee tikwa mgbe ọzọ ọnya ka ihe eji na-anụso ndị bụ ma jet a na-atụsi migi ndị abịlịba mgbe anwa fasi ojukwu nya gotalifa mma gịnị na ndị abịa na-aka ka ya eji nwudofa ebulu mma bunyefa ofu bọmbụ ke nnupụ na anafa njatụrapụ mma n'ọsọ ndị Igbo gube bọnka ọnọdụ siri ike ana m ekene ndị n'ụlọ ọgụ a our heroes past ezinụlọ niile anyị a metụtala ọ bụ na mbụ onye amụma ọ ya adịrị gị mma akali m unu mas ekwugolu m unu tinye bulu mkpụrụ obi ha niile che Chineke nna n'iru dịka nsi wee kwu n'ọtụtụ ife mmụta dị n'oge ahịa Biafra ka i wee maa na Chineke nna nọnyelu ndị Igbo rinne obodo ọbụla ijelu ọ bụ na onye Igbo anọrọ ebe a ịma na life adịrị ebe a ibini mgbe a na-azụ elekshọn ana m agwa ndị mmadụ ọkwa na-ekwu na Peter Obi ewin kwa elekshọn a mana anyị analị anya as usual ana m ekwu ya ndị eluigwe abụ m onye ama Chineke na-ekpupere ife o mesịa sikwa etu afọ mee alụ na ife nna ajọ bụ ọpụtazi na onye Igbo anyị abụrụ president of Nigeria ọ ife ọpụtalụ alụ eme ife na-ewute m ọbụla mgbe Peter Obi na-apụta president ndị gọvanọ Biafra niile kwesịrị ịkwụ ya n'azụ ọha bụ ndị almost 90% of them bụ ndị na-agba ya mgba na Peter Ayara bụ president. Ndị Igbo geenị ntị ka m gwa unu o nwere onye o si ike ifo n'Igbo ya ewepụtanwu ya nwa afọ Igbo ya enwe general national acceptance ya nnabata etu esi wee nabata Peter. O nwere onye bụ sent mana Peter nwee credibility. O nwere onye bụ sent mana iwọchi ya ndị niile abịa na ala Igbo ine Peter Obi anya ifu na ọkwụ pụtalụ. Peter abụrụ onye ihe eji ego sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye na-asụ ụsa. Peter abụrụ onye ihe eji nwaanyị sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye ya eri ego mmadụ. Peter abụrụ ajọ mmadụ and Chineke nyere ya ọgụgụ isi Nigeria ya eji wee dị mma. Ife na-ekwu bụ na anyị yikọta ọnụ ọ ka mma na onye ncha niile eji ofu obi gbakọta ọnụ ka anyị jee ọgụ maka na anyị n'igwe jee ọgụ mmiri ya abịa mana mgbe obi gbasasara agbasa ana m ayọ ndị gọvanọs ego a na-ebu n'unu welu na ego a ma egene dozive obodo unu ebuzi na ego a zokodokosa ụmụ unu lube maka na abụmọnụ dị ya aja ana Biafra siri ike
ebe ọ bụ na mmụnwa bụ fada Ebube Ṅụọ Nsọ nwere ike ite ụzọ kilometers of road enwere m ego unu na-enye m esevu anya ntinye mkpọ kọntratọ ka eteke n'ụzọ a ndị mmadụ bụ a witness to this. Ebe ọ bụ na mụ fada Ebube Ṅụọ Nsọ ya enye ọtụtụ ndị mmadụ scholarship jee gụba na akwụkwọ Chineke ama na-agọzi what of ndị gọvanọs abụsizi ego ka anyị fụ onwe anyị n'anya ọnụ na ude nwanne agba n'ọsọ ndị ọchịchị ndị Igbo ndị etinyere n'ọkwa malụ ụnụ na mmadụ ka unu na-achị na ọ bụrụ anụmanụ ka anyị jikọta obi ọnụ maka na ya dị obere oge ndọrọndọrọ eruo ihe afụzi nwanne ya ka ọ nọ n'iru ọgụ jekwela ọnụ ugwu ịmakwana na onye rapụ nwanne ya na-achọ ịba n'ọkwa eze jekwela onye ilo agwa ya na eze ya ndụ nke mbụ bụ na gịnị ịchụpụgo onwe ya n'obi eze nke abụọ onye ahụ itiri ebe onye ilo ọ ya na eze ya ndụ ọ ya asị ebe ị na-akwụnyere ọrụ nwanne gị ọ na mmụ ka ị ya akwụnyelụ ndị Igbo ọkwa Chineke nyere anyị ọgụgụ isi ka anyị rapụ nzọkodo ka anyị rapụ fọmfuju akpa ka anyị rapụ nụ ịchọ nke onwe mgbe ndị ọcha chịrị anyị n'obodo a ọkwa ịma na mmiri na-agbasị n'ụlọ ndị mmadụ enwesịla ụzọ trenu na-agbasị mana ndị ọcha na iberi na-eme gịnị ya tọkọ ife na-aka m obiri nne bụ na nwa afọ Biafra ọbụla Chineke na-enego gị what it takes na ife ịnidilu ihe eju wee baa uru Chineke agọzigo gị nye gị amara ihe eju wee bụ mmadụ ka anyị kwụsị ibuso onwe anyị agha ọnụ na ude nwanne agba n'ọsọ onye ayakwana nwanne ya ana m ayọ Chineke ka o gozie onye ọbụla na-anụ meseji a gozie Biafra niile. Ana m ayọ Chineke ka o gozie ezinụlọ niile, ezinụlọ Biafra niile. Ana m ayọ Chineke ka o gozie onye ọbụla, nwa afọ Biafra ọbụla, ebe ọbụla ị nọ na Fada Ṅụọ Nsọ sị na ọ ga-adịrị gị mma. Ebe ọbụla isi nweta ife jere ndụ aka, ọ ga-adịrị gị mma. Agọzie m unu. Ebe ọbụla onye ọbụla egburu nwanne ya ma ọ bụ papa ya n'ahịa Biafra, ana m ayọ ebere Chineke nna ka ọ fụ Chineke nna anyị iru na iru